Igbo bụ Igbo, ekele m unu. Lolo Nneka Chimezie'S na-ekwe na-ewetakwara unu ọnọdụ Igbo. Biko onye ọbụla ga ihe tụsa ya tie ya ruo ịyọm Bianca Ojukwu aka. Ezigbo abụọ ekene ka m buru bịa ikene ịyọm Bianca Ojukwu maka ụmụnne anyị ndị nke ọ na-akwado ịkpọnatara anyị from Ethiopia. Ana m ekene si gị ike, na-ekene gị ọfụma na-asị gị jisi ike na mbọ ị na-agba, maka ekenekwara gị oge gara Ghana, oge a na-emebisi ihe ụmụnne anyị na Ghana. Ị gbarakwara ọsọ gaa Ghana fụ na ọkụ nke ahụ itinyere ya emekwe m vidio wee kene gị. Na-elekwe anya na anyị ga-anụ ihe from South Africa, na ị ga-agakwa South Africa ịmụ na ihe a gara ọfụma. Ana m ekene gị, mana ihe ọzọ ịyọm m na-etinye na ekene m abụ ụmụnne anyị a na-akpọnatasị enwere ike iji gbaa mbọ ịhụ na enwere ihe ha ga na-eme ma ha nata, maka na ka anyị na-aṅụrị na ha na-anata ka anyị marakwa amara otu obodo dị. Ọwụ na ha nata mebi lachaa n'obodo ha dị iche iche, a ga-enwe ihe siri ike ha na-eme. O nwekwara ike ha nwabanye na itinye aka n'ihe ọjọọ dị iche iche, so ana m ayọ ka a na-akpọnata ndị a ka eteke ya iventị onye ọbụla na-anata n'obu onye Igbo, ma ndị si South Africa ma ndị si Ethiopia nụwa de obodo ha si reach out to the PGs. Ndị Igbo ji ego ka anyị kwụsị na iji ego na-arụ ụlọ agha kasị everywhere, na-ego nnukwu moto, ka anyị na-edonate ego to charity ndị Igbo na-eme iji na-enyere ndị Igbo ibe anyị aka. Ụnụ mana ịkpọ nwa bụ ya alaala, ọ bụ ya anụnwa ka anyị si na-enyere onwe anyị aka, mana ile anya ụnụ ga-ahụ na ịkpọ nwa bụ ya alaala. O meziele anyị nwee some youths na-apụta na-enweghị ihe ha na-eme which ọ jọrọ ezigbo njọ and ọ dịghị mma for us. So m na-ayọ gị ịyọm na-ayọsi gị ike ka amara ihe a ga-eme ịda na-erichiri atụte obodo ndị a si, ma ọ bụ na achọpụtachi onye na-eme ihe ọ na-eme, mana ndị Igbo aka siri ike dịka ndị na-eme biznes. Ọwụ na a ga-enwe ndị a ga-akpọ onye ha ga-amụ ọrụ dịka onye na-azụba ahịa mbụ ma pụọ abịa hụ na ihe eji wee tọọ ya, o ji wee gaa nga anụnwa ha gara na Ethiopia woo mebi na illegal migration, ma ọwụ ụmụ kraịm na-enweghị isi n'ọdụ. Ka a mara ụdị ahịa onye ahụ na-azụbụ mbụ, chọọ ofu onye nọkwa n'ahịa ahụ aka siri ike a ga-akpọnye ọrụgodo apprentice ka o mere for 2 years or 3 years ka o bidokwa ọzọ, ka a hapụ ịkpọnata ha, gbahapụ ha. Ọ ga-enye nsogbu. Anyị na-akwado dị na-enwezi miscreants ka ọ dị ukwuu n'ala Igbo, ọ dịghị mma. Ụnụ mana asị na ihe gbaa afọ, ihe ọjọọ gbaa afọ ya wụọ omenala. Ọ dị m ka anyị na-achọzi ịnabata ụmụ okorobịa na-akwụgharị n'ala Igbo. Omekata ihe akịta na obido nyebe anyị nsogbu. Biko m na-ayọ gị ka m na-ekene gị ịyọm, na-ayọkwa ka ụnụ leba anya n'ihe gbasara insecurity na relationship IPOB na the political class na ndị eze na ndị dị iche iche, ka a mara ka anyị ga-eche chịkọ Igbo ọnụ, nọkọ ọnụ, were ofe olu na-ekwu ọkachasị nke insecurity nọ n'obodo dị iche iche. Anyị ahụgo na dịtị na-akarịala ndị amị ọzọ ihe anọzi na onye ọbụla zọwa isi onwe ya. Ịyọm dịka ofu nwaanyị Igbo welitere isi kịta na gọọmenti, mana ọ na-erukwe n'okwu n'obodo dị iche iche. Biko ka m na-ebunye gị abụ ekene n'ọrụ ọma ị na-arụ, na-asịkwa gị na ụmụaka nata ma ndị si South Africa ma ndị si Ethiopia ka a kpọọ oku mara ihe a ga-eme, ka a hapụ ga ịbanye into crime, ka a kpọkwa oku leba anya n'okwu IPOB na okwu Maazị Nnamdi Kanu. Ndewo. Ịyọm Bianca Ojukwu, abụ ekene ka m ji bịa sị gị jisi ike n'ọrụ ọma ị na-arụ.